Ndị Igbo ekele m unu, nwanne unu. Enwere ozi dị mkpa dịzi ezigbote mkpa anyị sị ka anyị mee ka unu mara. Ma ndị a na-atụtụ ihe, ndị mkpakara, ndị scrap, ndị a na-atụtụ ihe wụ ndị si n'ugwu. Ọ dị m ileba anya, ọ bụrụ na unu na mma, onye ọbụla gbachiwa ngado ya, geeti ya, maka na ha na-abatazi n'ụlọ ha, lee anya enwe onye nọ ha bịa tụtụọ ihe, zuo oshi. Enwere nke egidere, enwere ebe egidere onye oshi a n'Enugu steeti. Ọma na ndị nwe ụlọ nọ ya abanye gaa ka ọ bịa were tụtụọ ihe, gaa ebe ahụ, ma ihe a na-akpọ ya igwe na-enye ọkụ, generator, o burule ya tinye ya na ihe aha na-akwa, ka o buruziri ya, ka ọ na-ahụzi onye bi n'ụlọ ahụ, ka ọ na-abịa onye bi n'ụlọ ahụ gara ka ọ ga zụrụ ihe o ji eri ihe, ma ahụ ya ọ dị mkpa onye ọbụla lezie anya na ịkpọbatakwanụ ndị a n'ime ụlọ, ime geeti gị, n'ime kọmpaụnd, so ha bịa lee ma ọ resị ha ihe ha dị mma, maka ha bịa ha elegharịwa anya, lewa anya, ha elegharịcha anya, ha mara ebe ihe nọ. Emechazie ha eji nwayọọ bịa. Ndị ụfọdụ na-amachakwa ma fensị na-abịa. So onye ọbụla lezie anya maka ndụ mmadụ, maka ihe mmadụ nwe na ihe dị iche iche. Ndewo, na ihe m sị ka m kọrọ unu ọsịsọ. Ndewo.